ndị be anyị ihe anyị na-achọ n'Ugenu dịzikwa na anyị n'okwu Igbo Bibo Mega City Estate nke dị n'ogologo ụzọ si Isiagu gaba n'Igbo na ncherịta ilu Police Housing Estate n'ụzọ gabara Civil Servant Estate. Naanị nkeji atọ ka ụgbọala ga-eburu gị wee gaba na ya bụ ahịa ewuru ọhụrụ dị n'Isiagu nke dị n'isi steeti ya bụ Awka. Akụrụngwa anyị gụnyere CCTV cameras, ezigbo okporo ụzọ, nchekwa, ọkụ latrik, mmiri, ụlọ akwụkwọ, ụlọ ụka, obere ahịa ebe ụmụaka na-akparị amụ. Ihe anyị na-ele ana n'ebe ahụ bụ naanị 10.9 million naira. Onwenye ụgwọ ọzọ ị ga-akwụ ma ncha. Bịa gbalụ nwe gị ekeresimesi tata. Kpọta onye ga-azụ otu plot n'Igbo Igbo ka irite 1 million naira. Ịzụta 1 plot ị ga-enweta 1000 blocks gbakwunyere 20 bags of cement n'efu. Analans.com Limited bụ ya nwe Igbo Bibo Mega City Estate. Ngwa chọrọ anyị bịa na nọmba 5 Michael Okechukwu Street off Obi Okoli Avenue, Abakaliki Street Junction, Okpunoka, Anambra State. Maka ajụjụ na ozi ndị ọzọ ma akara 0904-175-7390 maọbụ ịbịa na webụsaịtị anyị www.analans.com iji wee kwuo ọtụtụ ndị ọzọ anyị na-eme. Igbo Bibo Mega City Estate, ka anyị dozie obodo anyị.